Ekele, daalụ. Ekele ọzọ ịsa na ibe. Ekele ọzọ amalụkwuo. Ekele ịsa n'isi obodo. Ese ụbọchị mba. Biko, ka anyị tụrụ igwe. Tụrụ igwe. Ya agbawa kọrọ anyị maka sultanate, ma etu oke osisi dị vezi ya fada si weta ego eji kpọpụta onye wa ka ezi ka anyị si agba oge. Ụmụ nwata nwa royal family, both home and abroad, nwata nwa royal family, ka anyị na-anabata fọ ndụ a n'etiti anyị. Ude dike, ude. Anyị na-afọ mbata obi ọgbata ọnụa Chief Barrister Chukwuemeka Ọkigbo Nwosu and the entire nwata nwa family. I for the father, the person ọgbọtọ bẹ́ẹ̀. I for Sir Chief Moses Ezekwo Ogunwamadu Nnọọ. Ladies and gentlemen, I can see the entrance of most respected contingents. Wendy, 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 ka Wendy, ka Wendy, o Wendy tambolo, ka Wendy, ka Wendy tambolo, ka Wendy, ka Wendy tambolo. Mommy Joy, joy of the house, joy of Naus, my own joy. Wele chairman ụmụ nwata nwa family. Ife ọga na nwa ọgwụ na esi ọga na esi Esi ọga esi ọga. Ị na-eme appreciate ka anyị na Abuja joy. Ndị na-atụ Chief Onwuka, Chief, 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 the tallest seaman ever produced. Honorable Sapele Nwosu. Ekele. The voice of Nigeria. One good turn deserves another. The CMD of the CMDs. I can see the coordinating CMD. The coordinating CMD. Prince Israel Nwosu, IMT. The CMD of the CMDs. Batawa, batawa, batawa. Ọgwụgwọ. Taa bụ taa. Ezi Ọbajekwe, I greet you. Okay, sir. The Chukwudi Ọbajekwe, Chukwu Solution, Chairman. Ndị Local Community. The CMD of the CMDs. And I greet you. Most intimidating entourage is here. I greet you. Lady Joy Ugochukwu, Lady Chinyere Onwuka, the coordinating C-Mark, the coordinating C-Mark, a woman who has been enjoying combination of D and B, dark and beauty. Ezubere. Okechinyere. Kele m ife Chukwu kwuru. Okechinyere. Ee, kele m Chinyere ugo. Kele m oke osisi. Udo dike. Sir Emeka Ifewi. Udo dike. Eziokwu bụ ndụ, ndewo sir, ndewo sir, ndewo sir. Afọ jọkọrọ. Afọ mmọmị. Nwaanyị amụrụ na be igwe na-arụ ya n'obu. Thank you, sir. This is the most intimidating. I can see by themselves, secretary to the assembly. You know, and they know, you know, the most innocent. The assembly of the assembly is among the too much. No, no. Beautiful staffers. Prepare to succeed. Hey, Igwe! Welcome to you, Igwe. Welcome you. No, no, no. No. Osi mere ọnọ gwọ, ebe ọ na-atụrụ ọkụ, ebe esi egwu. Onye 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 ebe mmiri kwesịrị ịdị ọsọ. Onye ife egwu na-eme nke a gbasara gị. Ee, na Christmas ya Nokia 3310 na mgba anwụrụ ntata mma esi nna asọ moto. O nwere moto asị nọchi ụzọ, dịka ọ bụrụ ọgụ wee jee bupụ ya. Ee, SMK 602. Oyoyo, igwe anyị na-ede anyị mma. Igwe anyị na-ede anyị mma. Amara. Ogechi. Oyoyo. Pastor Ejimbe leading the very strong delegation. Pastor Ejimbe, one of the most dressed pastors in Nigeria. Ọ dị. Ndị ọzọ Nnewi ya na-edo gbala n'ilu anyị kịta n'ilu igwe. Eze Akụdike, anyị kedalụ babụ agalaga ịlọ wee bịa ịtụ nna anyị igwe afọ dị n'ọzọ. Ndị nọ n'iru gị bụ ndị otu nze na ọzọ Nnewi zuru ezu. Uru agụ na ebe a na-ewu isi na ya ụmụ dị nọ ya. Anyị zuru ezu, ndị otu nze na ọzọ, ka anyị tụọ na igwe afọ bụ igwe. Thank you. Anyị kelego ndị nze na ọzọ anyị Nnewi. Eze nwanyị mba Agigwe, ekele. Development Institute. Eze Amalukwu. Nnewi. Debenụ. Asịrị nnọọ, nnọọ hinne. Debenụ, debenụ. Kai. Eze Ọkaibe, Eze Ọkaibe. National Engineer Design Debenụ. Development Institute Nnewi, nyanwụ Nnewi. Onye ji ha bata bụ Engineer Dr. Arinze Nwosu, Managing Director, anyị sị na Otu Nnewi Development Union, onye dị ha were bata bụ onye bụ Amobi. Ekwu Dr. Fosh. Ibo Ike Mbodo, oke mgbadizo na ochie. Ọ bụrụ na fagasịa ndị nnọfọ market, ndị nnọfọ market a na-eso. The planner. Hey. Ịma anyị na-ekele ndị mere o abụ nwa. Hey. The high man. Ndị nọ n'ime igwe kịta bụ ONDU, Otolo Nnewi Development Union. Ịmara ha nwa nwe nwanne echi 30th, onye ọbụla ka ife mbọsị ahụ nwanne echi, ndị Otolo ya pịawe ya azụ. Ekwe ala ha. Ndị Otolo ya pịawe ya azụ. Ọnwa ebe ka mbọsị akacha ike dị ọchị, ike dị ọchị, ike dị ọchị, ego mmadụ. Ei, ọ gịnị na-abịa? Ee, ndị nnọfọ Heritage Market, obere oge ha ga-abata. Onye ndu ha wee bata bụ Dr. Frosh. Ọ ka ọ dị. Taa. Ọ ka ọ dị. Ee, ndị Nnewi na Chiko fawa ka anyị na-anabata fọndụ a jikwa ike nwa chichi ụnyaahụ. Ha dị na Nnewi Local Government Hall, Council Hall. Nnọọ. Ka ha nwere office Ọhaneze Ndị Igbo. And the moto na-adị ebu ha wo Igbo wo Igbo. Ọ na ọhịa Igbo wo Igbo ka edere ha ya ekweba. Ele m anya wee fụkwuo ode akwụkwọ kasiri ike. Kedu Ebe nnọọ Royal Youth. Ọhaneze Ndị Igbo Anambra Steeti. Nnukwu youth ọ dị na mba abatakwa. Ọgbaka mee. Ee, nke onye isi bụ Mr. Ume. Unu akọ mmiri. Unu akọ mmiri. Ihe abịa sokwu ha. Daalụ. Ihe ndị ọfọ. Biko, ndị nnọọ abatala, kwụsị imechi ụlọ, mechisi ọnụ ụlọ ahụ dị ahụ. Kpọmọ na-akụ asị. Mechie ụlọ ọnụ. Ọkwa nke Kpọmọ na-akụ asị. Nnewi ka Nnewi headquarters. Ee, mana onwekwa ndị nọ Ọka, nwee ndị nọ Abuja, nwee ndị nọ Nature Wine, ma Alhaji. ma ndị nọ Chiko. Ee. Ee, Chukwu soro duo. Ekele Ndị Igbo maka o si eme eme ndị ikpeazụ a. Ndị ọhaneze ndị anyị ekele n'ụlọ. Ndị Igbo maka o si eme. Ndị ụzọ Chukwu gwara. Anyị kelele. Nnọkọ ya otu ngwa bataba n'ụwa. Ee, onye du ndị nnọfọ youth wee bata, Comrade Paul Ome. Paul Ome. Onye nyawadụ ndị nnọfọ youth, ezebe ndị imi, Dr. Frosh. O nwekwuru onye ọcha so ha na A na-emenye ọkụ. Chairman ndị bụ youth, I greet you. Ee, ezi nwa mmadụ ekwe. Onye ka mmadụ ekwe ya. Daalụ, daalụ. Ọ ga-abalị. Ee, ndị nnọfọ youth. Fọm ka anyị na-ekele fụ ndụ a n'etiti anyị. Papa ejima. Alright. Alright. Ebe. Ọ ka ọ dị, anyị ekele ego ndị scholar Nnewi n'ụzọ pụrụ iche. Kedu dị ebe PG Honorable? Yes. Anyị na-anabata Otoro Youth. Ọtọyi. Otoro Youth na Nnewi. Ọ Nnewi Youth ka anyị na-anabata kịta. Okay, Nnewi Youth. Nnewi Youth, Nnewi Youth ka anyị na-anabata. Okay, Nnewi Youth. Anyị kelere Led by Engineer Kenechukwu Ọnụchukwu. Okay. Sir Peter Nwosokwa wee bịa. Ok, biko, ndị na-abata kịta bụ Otoro Youth, Uruagụ Youth, Ụmụdị Youth. Ha ka anyị na-ekele. Onye na-eme ife a? Ojikwe Ojikwe. Ihe na-emelata ọdụnụ. Ojikwe, daalụ. N'abaghị afọ na led by Ọnọdụ Afam Mmụọdịelu. Hey, Ka a na-aghọta na the classic. nwa dị ya na mụ na be ndị bụ obi efuna. The classic. Chief nwaka nwa, daalụ. Eme gọọmenti, ekene m ụnụ. Emeka irigokwa ife. The planner. Deme o. The planner. Ọ ife ka a na-eme, deme. Ọ dị ka anyị agba egwu ebe a taa. The first speaking, the first speaking, the vice chairman, the vice president of Ozokana community.